Oriọmanụ ụmụ ọdịnala Igbo Senti Mgborie onye nsọ Mgborie yọwara arịa arịrịọ pray for us. Abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu. Abụ m onye isi Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụ ndị bịa bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Abịago m na temple n'ụbọchị taa bụ Orie jego ọrịa ọfọ n'isi ndị enyi m niile, ndị ihe anyị na-amasị nke ukwuu, ndị anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche nakwa ndị anyị na-anyị arụkwala ọrụ taa. Mmesịa ihe onyonyo a eje mbido ọrụ ụtụtụ na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-eche ihu na East na-elota Ugochi tubelu na temple wee na-agụ ọfọ for 21 days m kwuru ka a na-agụ. A sị na ebe n'obi niile unu ji agụ ya bụ ọfọ ga-abịa na mmezu. Na o nwere onye ọbụla nwere ike imebiwu ya. Ajọ mmụọ anyị akwụsịwo ya, ajọ mmadụ anyị akwụsịwo ya. Na-agụkwazi ọfọ n'isi ụmụ Igbo ndị na-achịghatagoro azụ na-anachighata azụ na their root. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-ahawa ọchịcha ihe onyonyo anyị atụsara ya ndị ọzọ. A sị m na unu ga-ejere obodo n'ara obodo, na onye chụwara unu ga-adariri, na onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ, n'ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụzọ kwụ anyị apụ anyị ama, na onye chụrụ anyị ga-ada. Anyị ga-azụkwanụ ka afịa mana ya amana ka afịa. Anyị ga-ejere obodo n'ala obodo. Anyị gboo n'ihu anyị ebute mma, igbo na-aza ebute mma, anyị gboo n'aka na ebute mma, igbo n'aka ebute mma. Ọmụma ga na-eso anyị. A sị m ebe bere ugo bere nke si ibi ebe na ya gosi ebe ọya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọya ebe, a sị m kwukwa ya ọya nkwu. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị m onye fụsị na akwa ya ma champama ya bara nke ya ise. Abịaghị n'ụbọchị taa n'oge nkụzi gbasara ọdịnala na ihe onye Igbo na onye ọdịnala kwesịrị ịma. Dịka m si ekwu kwa mgbe say na what you don't know is only a mystery to you and not to others. Ịghọtara ya? Na-akpọ ụmụ Igbo dachighata n'ọdịnala na ọdịnala bụ ụzọ ndụ. Ọdịnala bụ a way of life of a people. And ịbụrụ onye ọdịnala na-asọkwa nsọ, imekwado ihe ana na-asọ nsọ maka ndụ gị. Ị na-asọ nsọ ana hapụzie oke gị na mmadụ ọbụla enwere ike iri oke gị, mmadụ ọbụla enwere ike ịgbachiri gị, maka na ọdịnala bụ ụzọ ndụ. Onye ọbụla sị ka ọ gbachiere gị, ọ gbachie onwe ya. Onye ọdịnala ị kwesịrị ịda atụ onye otu nzuzo egwu, onye na-eme mpụ na-eme ọtọnọ. Ịma atụ egwu maka onwe ife hapụrụ ime gị, na onye ọbụla ya na ndị anakwụ kwụ with majority. Mana ọ bụrụ na ị dị asọ nsọ ana, ịma na-ekwụsị ọsọ gị. Mana ofu ihe na ihe na-eme na mmadụ bụrụ onye ọdịnala, fear will be conquered. Fear will be conquered. You will conquer fear. Ma ọ bụrụ na iwu tụrụ onye ọdịnala, maka na ịmadụgo na onwere ihe ọbụla mmadụ na-eku ume pụrụ ime gị ma ewezigachi gị na ndị ana. So when you align yourself with your chi and your ezumezu, onye nkịtị na-emenụ na-eme na nkịtị. Ịghọtara ya? Onye ọbụla na-achọghị okwu ga-ekota okwu. Maka na onye ọbụla sị ka ọ bụrụ anyị na ya, ọ bụrụ onye na ndị anyị na ya so, the person will have your chi, your ancestors and the elemental beings, all the forces of nature to contend with. Ịghọtara ya?
ịnachiatara ọdịnala na-ewepụ egwu. Ịghọtara ya? Ofu nwantịrị ya aghọtara ndị ụka ọbịa ha na-atụta egwu, ha sị na onye a eme nke a, na onye a na-egbu mmadụ, na onye a na-akpa mmadụ. Mana ị bụrụ ezigbo onye ọdịnala, ị maghị na onwe ihe mmadụ pụrụ ime. Yes, enweghị mmadụ pụrụ ime ma ọ bụ maka na onye kwechie ekwe. Atịkwasị n'ihu na chi onye adịghị n'izu isi na-achị ya. Meaning, if your chi does not conquer or accept any negative things people are throwing at you, all the garbages, it will never penetrate. Mana ọ bụrụ na gị na chi gị adịrọ na mma, ị na-echukwu ihe dị n'ụzọ gị, ụmụ mmụọ ndị kwesịrị ịbụ ya atịrị aịsị na-afụrụ ụzọ na mmụọ agbakọdo gị azụ. Onye ahụ na-atụrụ all those garbages ọ na-enweta gị. Ịghọtara ya? Ihe m bịara ka m kụzie taa bụ gbasara 21 days ịga ọfọ for 21 days. M kwuru ka a na-agụ. Achọrọ ka m kụwara nnukwute uru ọ bara nnukwute uru, nke bụ na ọ bụrụ na ị dị aga ọfọ for 21 days ya own. Akọwara na Ugochi tubelu na temple. Our mission is to help people live better life. Ụtụtụ ọbụla anyị na-eji na temple jee chụọ àjà maka ọdịmma ndị enyi anyị na ndị niile na-abụ n'ụtụtụ ọbụla echi ihu na isi lụta Ugochi tubelu na temple. Ọfụ anyị na-aga ọbụ na ebe ọbụla onye anọ na all over the globe, viewers all over the world, ebe ọbụla ị nọ wee chi ihu na east wee lụta Ugochi tubelu na temple, wee rịọ sị ka anyị keta oke na ọfọ na aja niile a na-achụ na ya bụ temple kwa ụbọchị. Ekwuru m sio na ị ga-eketa oke. Today anyị emego morning rituals. Anyị nwekwara aja ndị ọzọ anyị ga-achụ n'ụbọchị taa. You can connect yourself. It's a spiritual thing. You can long to partake in all the activities and sacrifice anyị na-achụ n'ebe nchụaja taa, and the grace and favor will flow to you. Ị ga-eso keta oke ma ọ bụrụ na ikwe. Yes. So when we consecrated the temple, we built it in called the entities of powers all over the globe. Ebe ọ bụla onye anọ na wee chi ihu na east wee lọta temple wee rịọ ayịyọ ka emezuoro ya ihe nyanwe onye na-ayọ. Ịghọtara ya? Ọ ekpere m ụbọchị dedicate temple, and ekpere m kwa ụbọchị mgbe ọbụla njem na temple ịga chụọ aja nsure ọkụ. Na ana m ekwubi okwu n'isi ndị enyi m niile si na ọmaka ga-emere ụnụ, na onye ọbụla na-awọchị vidiyo na-ekesa vidiyo na ihe ọbụla wee n'obi gị na ọ ga-elu gị aka, na mmadụ ọbụla apụghị ịnara gị oke gị. Ise ihe m bịa ikwu taata bụ gbasara ịga ọfọ for 21 days agba nke abụọ part 2. Ka m kọwalụ ihe kwesịrị ịma. A sịrị m ọ bụrụ na ị nenebere ebe m kọwalụ how to set up ọdịnala altar, ọ dị very important na ị gakwa na-eche onye vidio na my YouTube channel. Ekwuru m si ndị Igbo natakwa ka anyị bidonụ na chetara ọdịnala Igbo na o nwere ihe wụ barrier. Even distance is not a barrier for you to tap your blessing. Ka ngozi that will flow to you will still come, irrespective of your location. That is, distance is not a barrier, and it will never be a barrier. Maka na ọlụ mmụọ ka anyị na-alụ. So ọ bụrụ na ị nọghị na ngwurube nna gị kịta mụ na na-ekwu okwu a, ma ọ bụ na n'ịbụ onye bi na anị mmadụ pụrụ ọrụ oyibo bi abroad, ọsọ ya bụgoro na ibi outside the country, yes, it's not yet a barrier. Maka na mmụọ na-apụ apụ. So ihe chọrọ ịkọwata akpụ, ọ bụrụ na ị nọ na ngwurube nna gị na ị naghịzi ezo n'ikpebigo na ị ga-abụ onye ọdịnala pụtara ihe, a gwara gị ka ị ga-esi wee jee dọọ ana ngwuru
na ọ bụrụ n'ime nwoke. Agwara m gị na ị ga-esetu ọdịnala ọlta, kpọọ ya okwu mmụọ. Ihe ndị Igbo na-akpụ ya n'olu Igbo bụ okwu mmụọ. Ebe mmadụ na-eje ka ya na mmụọ ụmụ mmụọ si elu nwee mkparịta ụka si n'ụzọ dị etu a wee na-ewulite mbugo nke mmụọ onye bụ onye akpata n'ụtụtụ ọbụla onye Igbo ọbụla ga-eje n'okwu mmụọ ya gọọ ọfọ gọọ ọjị. Ọ bụrụ ndị nwere obi ebe ezumezu ancestors ndị ụmụ mmụọ na-apụta ọrịrị, o jee n'obi ọ pụta na ozi ọ tụọ nzu onwe ihe mbụ na mbụ, maka na nzu bụ ihe ọma. Ana m aga ọfọ na-ekwu na aka ọbụla na-ama nzu ama amanata unyi. Ise aka ọbụla na-ama nzu ịgba na nzu bụ ihe ọma. Yes, aka ọbụla na-ama nzu ama amanata unyi. Ọ ihe m na-aga n'ọfọ. So onye a je tụcha nzu, o were nkwụ ọkụ white hot, ọ tụọrọ ndị ichie ndị egere na ndị mbụ ndị nna nna ya ha ndị anịka ntọala ndị tọrọ ntọala Igbo na ntọala ngwurube nne ya, kpọkuo ha. Maka na ebe nwatakịrị na-ebe akwa na-alụ aka, ọ bụrụ nne ya na nne ya na ya, you must give them reference. You must pay homage to those great minds, your ancestors, ndị buru ụzọ wee gba ọsọ. There is no challenges you are facing now that your ancestors did not understand, because they once lived here. They understand you perfectly. So therefore, mgbe ọbụla ị na-face any challenge, call upon them. But you must recognize their existence. You must pay homage. So, agwara m ụnụ na nsọpụrụ anyị na-enye ha bụ ihe ndị ụka kpọrọ hyperdulia ma ọ bụ dulia. Ihe niile abụ nsọpụrụ anyị na-enye the elemental beings, entities of powers, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Ịghọtara ya? O nweburu nkụzi lasị ebe nkụziri gbasara dị nsọpụrụ a na-enye, wee gwaje na nsọpụrụ a na-enye the most high God, the unmovable mover, Chukwu okike kekere elu kana. Nsọpụrụ a na-enye ya wụlatịrị ya na mmadụ arịa ama aka nye ọnwa otuto niile. Ịghọtara? Maka ndị Igbo ndị nwere ike ịsị gị na ndị Igbo na-efe arụsị. No, ọ Chukwu okike nwe okike. Ọdịnala Igbo recognize the supreme God. Now I would unmovable mover. Man, I na-ejekwa recognition to entities of powers. They na-ejere Chukwu na mmadụ ozi. All that at the seat of government. Your minister is paying attention. You respect you give to the minister, governor, local government chairman, and the councillor. You got that? From that order, go up. Those respect you are giving them. The PR, the personal relation you are building with them. Keep well knowing in their good book. How we can recommend the other game on your solve one problem or the other. You got that? So now we hire them. Concerning sacrifices we normally make or pouring libation, like we normally pour libation, like I won't even wear an altar. I'm going to give you a hot. There's a hot. There's white color, not colored one. Yes, those colorless hot. They want again. Yes, you gonna have we should show you one na throw again. Or one and a ties, no problem. Manabana. Then all is ways of money naked has your ancestors, power to her uncle. Only one on the and other forces of nature that are working with you to her uncle. It shows respect, it shows recognize them. It was high to her uncle, all respect and evil.
ịkpọkọ the cost of the land, kpọkọ ha tụọrọ ha ngwa. That respect ị na-eme, as the respect is reciprocal. That respect ya nwere na-akwanyere ha, they will return it in multiple fold. Na onye abụ onye nke anyị, na onye abụ nwa na-erube isi, na onye abụ ndị onye ma na-enwere elders. You know, you must recognize them. Even in the church recently, ha gwara onye nwere 9 points of angels, where the elders, where some ndị nọ na throne, where ihe anọ dị ndụ, dịka ekwu na akwụkwọ Liberation. Any now the entities of powers. So for them, they know they were entities of powers. But the difference is the approach. But I can tell you that our African approach is the best. Then, that Naina Bofa Neburu Hano does not mean that we worship them. Here, our personal relation. Aja ị na-achụ ọnọkọ ọdụ ka onye na-eje achọ contract na Abuja. Iwe nwee iwe friend to a minister or any high profile personality, ijekwu n'ọfịs ya ekene si na nwere obere token iji wee bịa ya na-eri token. Because we human being ego ka ihe enye onye anwa wee si ya biko ya nyere gị aka nweta ihe dị etu a na ị ga-echukwu ya na ya bụ ihe sụọ na ya bụ ihe ị na-achọ na gọọmenti nweta ya. Then to the spirit you don't give them money, you give them life. The blood that is in that animal is the life. Then that animal, because when that blood stops, the animal goes. So all that blood is life. So that is what we give them as personal relation. If you get ya, echefukwara na ndị ụka na-egwa gị gwakwara gị na ọbara ka eji achụ aja. Ụta mgbe ha kọrọ gị akụkọ na onwe onye nwụ n'elu obe were ọbara wee kwụ wee daga. The only thing you can give to spirit is something that is not money. That's why you have aja dị iche iche. You can pour libation, you can tuonzu, liberation, essence, and rest of them. Those things are yaja. Don't come on and roll. Then we give you pour libation, then we give you hot, pour libation. Then we use sacrifice of the blood of animal, lesser being. Understand? Because sacrifice you made with blood, animal blood, works faster than kimel with ordinary hot. Then the same thing with nkime with ordinary water. But all of them connect. But blood connects faster. You enjoy whereby okay, you got why you set up your altar. Now go for he get that for libation. He get you that for libation. Now your altar, he and the guy see one gonna get to pepper guardia. Now the same corner, you get hot. If you can see it, depending on your location. But what I can tell you that whatever they from and they from can make use of whatever you see. Only if you can't even see Oji, no problem. Make use of hot. But for the message, man, they never have with the key motors who can get all the very important, you can die in all target. Only what a wide hand and nagging wake a win a little cup. So that they can pour libation to them on the soil. Then Toro Hanzu Morbedo. Ajana Ben nagging wake in a one corner. Ajani couldn't get in a one corner. Echef for an osoji idea. Echef Kwana na petition ge write up. I want in a carry 1, 2, 3 mass for the month. Here place na ya altar. Echefukwana na ngwara na white candle ga dị. White candle ahụ mgbe ị ga-amụnye ị ga-asị na amụnyere ha ihe ka ha wee mụnyere gị ihe. Echefukwana powder n'izu ga dị. Echefukwana ụmụ ihe ndị nkwugasịrị ga dị. Echefukwana nzu nke iji wee ankọ ha down to your altar.
echefukwana ikwubi okwu mgbe ị na-ewube ya bụ ọta, kwubie okwu maka na ihe i kwuru ka mmụọ na-anụ n'ọta. Ọ bụrụ na taa bụ orie, example n'ọta ka ị na-ewubisi na taa bụ orie ka m na-ewube ọta nke mụ onye na-etu a ma ọ bụ nke ngwurube m, ikwubi okwu. Echefukwana idowe ya na east. Idowe ya na east, agwa gị na four corners of your room, one side facing east. Gwakwa gị etu ị ga-esi wee nweta mana ebe east na ịpụta ilo early morning n'ebe anwụ si acharite, that is the east. Idobe ya so that mgbe ọ bụla ifesi ya altar, you already facing the east. Ịghọtara ya? Ihe njichọ ka a na-epitie ya little bit maka ndị bụrụ vidio m izi ha na-afụ. Then maka ndị na-enwe ụchụ, ọ bụrụ na ị nọ nso na Anambra State, nwere ike bịa n'Ugochi tụọ na temple. O nwere mmiri anyị aprepara gị, ya bụ mmiri kọntenụrụ ihe nsọ dị iche iche dị na ya bụ mmiri. Ọ mmiri nwere ike ịdị atụnye na mmiri ji asa ahụ na ihe fevọ wee na-awụchapụ ụchụ, ma ọ bụ ị nwere ike ife na shop wee wepụ all clean energies ndị ilo ma ọ bụ ajọ mmụọ ma ọ bụ ajọ mmadụ gbara gị. Ị nwere ike tụnye na mmiri ji asa ahụ. Mana ọ bụrụ na ị nọ ebe ị ma abịagbu, echefukwara inwe alligator pepper ga na-ewere mkpụrụ ịnọ tinye na mmiri wee kwubie okwu sị na awụchapụ ụchụ mmadụ, ụchụ nwoke gbara, ụchụ nwaanyị gbara. Iwụọ ya etu anwa. Echefukwana na mbọsị ya ewube ya ọta gị na ọ bụrụ na ihe enwe ike igbu iwere akwa white gbasara na ya ọta. Mgbe ị bịara fiwelu mmụọ ọnọdụ, nwee gwa ha na ebe a na mgbe ọbụla ị chọrọ ịbịa gwa ha okwu, n'ebe a ka ị ga-anọrọ na-agwa ha okwu ọbụla ị bịakwara ebe a kwubie, biko ha nụrụ ya ma za ya. Ịkpọ ife gị ife, ha kpọrọ gị ihe. You must have many altars in your respective homes. Yes, ndị ọdịnala Igbo imezi n'ihere. I remember when I was in India. I was in India in the year 2003, a very long time ago. Yes, I visited some of my friends then. In their respective homes, they have their altar. Understand? They have their altar. So you must have your altar. That you are not Nani Igbo. Money in Abuja, money in Lagos is not an excuse. You must have an altar. Ebe ga na-ege ekwupi okwu. Nke ọdọkwa dị nnukwu mkpa, nwee particular time iji abịa na ya altar abịa ekwupi okwu. Ibugoro onye nwere call, you must give everything, must move mmụọ niile na-eso direction ebe ị na-anọ wee na-akpọkụ ha. Example, si ọ bụrụ na bido from after 12 a.m. to 11 a.m. to 11 a.m. Yes, it should be a morning time. Mgbe iji abịa, choose any particular time. Set ye na alarm phone gị. Example, 6 a.m. Once it's 6 a.m., you're already there. You can set it 2 minutes to 6. So if anybody comport to one for a while, once it's 6 dot, you will start talking, communicate. You can as well as more than a hustle. For life. You have forgive you for whatever mistakes you have done in life. Then you just hear the hand with the rumba. You just hear the home be kupiokun, he chok on a menando, he choy on a menando. Buchahi can now watch out. Obon enough, what had never to a kine japata. Haburu of Elogazo. Or he game. Then, I won't Mrs. Yankawa. Haburu of Elohazo, Mrs. Yankawa. Ichekwa ịbatakwesịa na-abatago kwa m n'ihe ije n'ijetara ihe ma ọ dawachaghị etu isi wee che ha biko ha kwe ka echi ka mma echi bịakwa go for 21 days. You have worked for so many people and it will work for you. At the end of that 21 days, that petition in the content of your request, you can put on near to the thing for piano. I'm only here, example, only 1, 2, or several 2. Continue. Start another fresh of 21 days. Don't say an email 21 days. I won't want actually hate on no. You continue. But when within few days, he'll be your testimony.
When they bidoro within weeks, and your testimony, when they get months, it depends on tie knots. I got tie shall on those again, and woody need the nose again. Then all one thing where go, you back it up with rituals, a chuaja. Operaja nine, Kia, don't want a jadibeg at Chorogi, yes. Oh, a jadibia got Chorogi, as you now woke up. Oh, a gaga. Ụfọdụ n'ime nwere ike ọ bụrụ na iwu onye otu na-eso ma ọ na-eso iliga aka gị so many etu onye bụ aja ọmaga todi afọ ihe dị onye ga na-achụrụ aja onye ga-ekwubiri iwe okwu ka ụchụ dị n'ụzọ gị wee pụọ ka i wee dị nwee ike ịdị wọji iji aka gị na-achụrụ chi gị aja ma ọ na-eme ụfọdụ ihe aja ụfọdụ chụọ aja for 21 days example more especially ọ bụrụ na esi n'iwu ndị na-asị na ha enwere ego na ha tiri eti na ha enwere ego ha ji alụ ọrụ dị n'ụzọ ha chụọ aja for 21 days you must see money. Ọ bụrụ na ịfụrụ ego ịma na there is something aịta na na-aghọ mmụọ aghụghọ maọbụ na n'ụtụ dị n'ụzọ gị dị terrible then igwe ka mara ka m gwara ihe ị ga-eme ịma na ị digoro ibu ụzọ were akwa wee ze mmụọ iwu zetazi akwa mmụọ iwu bifo ibido ya wee ọrụ because it have work for you others and nothing will stop it from working for you. Understand? As long as you are one of my listener because ihe agba bụrụ mmadụ kụziri m ya ọ ihe mmụọ kụziri m maka na agwara m na o nwere ndị na-ete uli n'ebe arị na ha enwere ego ha ji alụ ọrụ dị n'ụzọ ha ewee sị maka ndị dị etu a ha ji lụọ ọrụ bụkwa ọfọ akpụtụtụ they will see and told they are seeing ama m ụfọdụ ndị ụzọ ha gbochiri tieta ọtọ mana ha gụwara ọfọ afụzi ego ha ji lụọ ọrụ dị n'ụzọ ha mana inwe ego eji alụ ọrụ dị n'ụzọ gị rụọ nya bụ ọrụ ịrụcha anya bụ ọrụ na-agụkwa nya bụ ọfụ so that their blessing will remain permanently. Now go off again. Any successful man must always have a quiet time. Because it's your offer. You can use 2 minutes to 5 minutes to ponder, to meditate. Call it spiritual exercise. Call it quiet moment. Call it silent moment. Any also boy, manogi get you by any moment where draw your intuition. Morgan has to create hatch or kime. Kere be the method of man. Ikusianka. Pause for a while and listen to your intuition, your inner being. They will communicate to you and tell you what you must do to shine. I'm a living witness. Initially, I refused to do this work. But I have no choice than to start. And when I started using this method I'm now giving you. And it paid off. Today I'm smiling. Whatever I ask, I get. Whatever I wish, I get. Whatever I long for, I get. And it will happen to you that way. More need be very sincere. Need be very sincere with your request. And very sincere toward Nana and entities of power gonna hustle. Each in our way ha. Sepụ aka na nsọ anị. Ọ bụrụ ihe gbasara nsọ na ka m bịara ikwuta mana o nwere ịchọ vidio ebe m kụwa gbasara nsọ anị. Sepụ aka na nsọ anị. Be very honest and sincere. Determination. Working smart. It pays. Ọfọm ego maka ihe ji eme vidio ata maka ndị na-agụ ha bịa na-agụkwa m maka na ha vidio maka ebe ịgụ for 21 days. Ya ka ji eme vidio mma title ya ịgụ for 21 days. So he set up altar. Ọ bụrụ na anyị na watch video mana ị watch the video ebe m kwuru how to set up your altar. Ị nwere ike je chọọ ya na my YouTube channel. Setting up your altar bido go for where time is ya go for. It shows seriousness. Ka nkwụsị ebe ka ya video gara ito nnukwu ogologo. Onwe ajụjụ ọbụla ị nwere n'ihe nkụzi taa maọbụ ihe nkụziri gboo maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send them message 0805 7837 Eze-Ana Ugochi tubelu wafam. Aga m enyere gị aka maka ndị amara na echiri m ọzọ anị. Ọzọ Eze-Ana. Understand? Onyawo ha nji wee bụrụ Eze-Ana Ugochi tubelu. Oraifite. Ngwanụ na ịnọ na Anambra State ma ọ bụ na ebe ọ bụla ịnọ mana ị chọrọ ịbịa na nke Eze-Ana Ugochi tubelu.
send their own message na WhatsApp and send their own video direction etu ga-esi wee locate na Ugochi tụrụ na temple without ajụ onye ọbụla. Very clear. Thank you. Igbo makanụ, unu ga-adị ka echi na echi adị agwụ agwụ, onye ọbụla na-achọ unu ga-ada.